Ojemre keti mbite luwe. Ojo. Ah, jina beki. Ndama. Mama jato na ya o. Suudaro nyo. Abia dele nyenya o. Shinto ya no he o. Azro pia. Urudara monu o. Udaro nyo. Akanya lokama. Akubu nebu yo. Amamo wa mobi ndeche. Chine. Eni maline. Onye mejoro badabo. Ijelo. Ebe. Olende. Udaro nyo watara. Olende nile mwene. Udaro nyo wataro. Iramana ya nyemnya. Udaro nyo. Iramana ya nyemnya. Araro bioma o. Okechine namo. Awu bendi bido. Anu duwete. Leje mona jadola. Ndoma. Ajeje besi. Why? Oye so wa si atra ye. Oto wa. Arabia. Ani baga boko kemwe salowe nani. Ani baga ya baga kemwe. It's the sound of the city. Echo 100.7. Have you heard of Dr. Vigo Biosciences? Oh, yes. Dr. Vigo Biosciences is a company that has lots of health products that help keep sickness and diseases away. Our products have antibacterial and Ngwerere ihe ndị kwesiri ime iji hụ na ịzara switi na honey alụmdi na nwunye. Mgbasonyere Uchenna Clever ọnụ ọha nwa grama ya zuziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume Ije Di Na Nwunye. Ụbọchị Mọnde ọbụla ma ọ kụọ elekere 5 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo 100.7 ka ha bunye gị uche ma gbazie gị ihe ndị ị ga-eme iji chekwaa alụmdi na nwunye gị. Sonyere ha ma kporie ndụ dị na alụmdi na nwunye. Echo FM. Una delícia.
ifuto gobi mo olilanya gobi mo biakine ịhụnanya ọ tọgbuola onwe ya. Baby, I love you so much. I miss you so much. Oh no, I can't stay without you. How are you? Kedụkwanụ ka ị dị? A na-emekwa iriekwala nri, imekwala aka n'ọnụ. Baby, how far na ọ na-agakwa? Ya bụ ihe na-atọ onye na-anọghị na lọvụ ihe mere ya. Agwara m gị eziokwu, ọ kacha n'oge udu mmiri a. O wee bụrụ ya ka ọ dị igbo mụrụ nze ma ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa. Ọ na-abụ kwaruo oge ya o were aka ya darịrị onwe ya. Ya bụrụ na ị ga-echeta anyị gwara gị ya agba na o nwere ala ka o si kwuo 5:00 nke mgbede na anyị ga-awụcha ebe a maka ihe omume anyị bụ Ije Di Na Nwunye. Ọ kụọla 5:00 anyị awụchala bụ na anyị awụchala ịlakwa azụ ọbụla adịghị na ya, mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa. Ka ọ dị ka mmalitegode n'aka ekpe m, nwaada nwoke ọchaklara ụdara ji amị n'ọnwa Nọvemba. Onye ihe na ọchịchịrị ekele ọha na eze na-ege ntị nwaanyị ọma. Ugboro ole ka ị ga-aza ukwu mgbu na-egbu gị? Ọrịa ukwu na-arịa gị? Kedu nke wụ ị na-akụ tebụl tenis? Gaa n'ihu kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele. Igbo ndị ọma, Igbo dị sansa mgbede ọma na otu unu mere ya si m ya gaziere nọ ndewo. Ọ dị egwu. Ama na ihe mere iji n'obịa nnọọ n'afara n'ihu bụ maka na I need him story this evening, please. onye delivery man ahụ akọọla story. Uche, no, I don't want. Clara, mgba bịa pichie m aka n'ọnụ ka nhapụ ịkọ story. Bịa pichie m aka n'ọnụ ka nhapụ ịkọ story. You go provoke me now. M provoke oge, gịnị ka ị ga-eme? Gịnị ka ị ga-eme? M provoke oge, kedu ihe ị ga-eme? Oya, allow me to provoke you. Permit me to provoke you. Anita, shey you dey here? Ọ dị egwu. Kedu ihe ọwa ige? Ọnkọsịrị, is it my fault? Nwambe ha agbaala ọbara ka ike ya ha. I have tried my best. You know? But to no avail. Ya dị nnọọ ka anaghị m agba mbọ. Uchenna Clever na-agba mbọ ya, ana m anwụ ike m ịhụ na polo a gbanyere kọpụ n'aka ị nwetere ya. Emeela m elu m ala. Onye delivery man ahụ disappoint ha today. Are you going to kill me? Oya, kill me. Gbuo m. Yes, me kwulu okwu. It's okay. Kpatara m ego. It's okay. Let me see the tell you it's okay, Uche. It's okay. Ị na-akpapụ m iwe o. Ị na-akpapụ m iwe, agwara m gị eziokwu. Ị na-akpapụ m iwe. Anita, money ya bụ onye kwesịrị iwe iwe. You are pushing me to the wall. I'm trying to calm down, oh. Uche, I'm trying to calm down. Clara, diwe ya nnọọ. Ị na-arịọ ya arịrịọ. Ị na-arịọ Clara arịrịọ. Ọ dị ego. Ụmụnna ike gwọrọ. O wee bụrụ ya. Ka ọ dịkwa Anita Chidereze alọghachiela, ọgba ọsọ alọghachiela. Anita, you are welcome. Ọha na eze na-ege anyị ntị, Igbo mụrụ nze m ọzọ mgbede ọma nọ. Ọ na ha agala ebe unu nọ, unu hụla mmiri o, ma mmiri ma oyi, onye ọbụla chọrọ akwa kpuchie onwe gị ma ọ wụ ya. Ị marala na ihe ọ pụtara. Udo dịrị unu, ndewo. Ndewo, o wee bụrụ ya. Ka ọ dị Anita o, ndị mmadụ ajụọkwala gị, ajụkọọla gị, jụọ gị. Kedụkwa n'ebe ị gara? Gịnị? Where went to? Clara ajụọla m. Awụ unu were mmiri ozizo na oyi, mana nsogbu adịghị. Agara m ịkọ ugbo. Ị gara ịkọ ugbo? Maka agụrụ juru. Ọ dị ego, o wee bụrụ ya. Unu ahụ na anụ ya nọ, anyị ezuola ka anyị ha eru udele. Ihe ọ fọziri bụ ịbịale ya bụ ngụ gatọtuo ya na mgbede taa. Mụ na nwaada nwoke ọchaklara na Anita Chidereze anyị ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ. Ya mere nwanne gị ahụ, ikwu gị ahụ, onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever ọnụ ọha nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na ngwọ maka na nke bụ mkpụ na-abịa. Anwakwala anwa gị ehigharịa redio gị.
amakwala anwa gị higharịa ya si na 100.7 gawa ebe ọzọ. Belụsọ ma ị chọrọ ime obi ụtọ gị ihe ọjọọ, belụsọ ma ị chọrọ ime mmụta gị ihe ọjọọ, gee ntị lee isiokwu anyị ga-atụle na mgbede a. Ụzọ dị mma nne na nna kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha. Ụzọ dị mma nne na nna kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha. Ama mme na aghọta. Ụzọ ndị a ka anyị ga-atụle ma ọ bụrụ ma anyị lọghachie n'ihi ya ka ọ dị. Nọrọkwa ebe ahụ, emekwala ngagharị. Tele. Onye aparịsa nwa hụwa n'okpuru. Aja Ije Di Nwa enye akụ enye ihe niile. A sịkwala gama. Amụrụ nwa azụwa nwa ya e. Amụrụ nwa azụwa ya e. Amụrụ nwa azụwa nwa ya de. Anwara keto e. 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 Onye saya masa nwa keko. Onye saya masa nwa akwụlọ. Onye saya masa nwa akwụlọ e. Onye saya masa nwa akwụlọ. Onye saya masa nwa pupu. Onye saya masa chenye nwa. Ịmụcha nwa na hasia nwo. Ịgbacha akụ ya la achọnụ. Ụwa anya sonye ga-adịle gịnị. Onye zụrụ nwa m uru ya ka o. Ụwa anya so nwele make. Onye nwere ntị ya nụrụ olu m. Ee, ọ mụrụ nwa zụọ nwa ya e. Ọ mụrụ nwa zụọ nwa ya e. Ọ mụrụ nwa zụọ nwa ya e. A sịkwa m gwara gị o. Anyị gwa ka uso ese baka ya. Ugwu obodo anwazara atụ jem obiọma o anwazara atụ useko anwazara atụ kasọ mma o anwazara atụ paso olileanya anwazara atụ nọ ndụba ihe ọwụlọ mere ezumanya anwara keto ọ mara keme o omeni nne m Roidachi di mebole Kruli na nunolumo Akrulo one of mebule Captain Arinze Yara mumunde makwụkwọ Zola mumunde makwụkwọ Sumumunde makwụkwọ Ahomara keme Ahomara keme Ahomara keme Ọmụwara ka egbuo Ọmụrụ nwa zụọ nwa ya Ọmụrụ nwa zụọ nwa ya akpọkwa Amaka onye mụrụ ya zụọ amame na aghọta onwe ka isi mụọ nwa werekwa aka gị zụkwa ya o ọ dị oke mkpa ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachiela dịka anyị si wee gwa gị na mgbede a n'ihe omume anyị bụ Ije Di Na Nwunye anyị ga-eleba ya anya bụ ụzọ dị mma nne na nna kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha. Ịma o nwere ọtụtụ ndị nne ọ na-abụ o nwere ala ka ha si kpọpụta ụmụ ha ụwa ha ya ihe ị ga-anụzi bụ Chineke na-azụ nke ga-aba uru ga-aba uru nke ga-aba uru ga-aba uru aga m agbalị ike no o nwere mbọ ị kwesịrị ịgba o nwere ihe ndị ị kwesịrị ime iji hụ na nwa gị ahụ bara uru na gịnị n'ọdịnihu. Ịma nwa a mụrụ ọhụrụ dịka omeji bịara nnọọ pụpụta amame na aghọta ọ wụzi ọrụ dịara gịnwa bụ onye nne gịnwa bụ onye nna ịgbazi nwa gị ahụ izinye ụzọ ọ ga-eso ịtụziere ya aka ka ọ ga-aga ụzọ ọ ga-agbaso iji hụ na ọ bịahụ bịa gaghị ụzọ gbahie ụzọ mere ihe ọzọ ma gịnị gawa ịkpọpụta nwa ụwa ghara ịbịa nnọọ tụziere ya aka ka ọ ga-esi aga na ndụ anyị nọ n'ime ya nwanne ọ ga-adahie
eji igbe eme gịnị agba ya onye ọcha nwa gị ahụ ga-eme gịnị ga-adahie mere o ji wee dị mkpa ịmụnwe ka isi mụọ nwa gị gbalịa mee gịnị zụọ ya nke ọma gbazie ya nke ọma were aka ike ọwụghị aka petepete anaghị eji aka petepete eme gịnị azụ nwa o wee bụrụ ya ụzọ dị mma nne na nna kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha nke mbụ wee bụrụ egbochikwala ụtalị anwakwara anwa gị gbochie gịnị ụtalị jiri ụtalị mee gịnị zụọ nwa gị uche ma ọ na-atụ m n'anya some people ị ga-anụ ana m apịa ụmụ m ihe no my wife don't try ana m achọ dị ya achọ ka anybody were ụtarị ngwala ha nọ n'ozuola Don't beat them. I don't beat my children. I don't. You don't beat them. Nke ga-amụta ihe ga-amụta ihe. Anaghị m apịa ụmụ m ihe biko nọ. Maka ihe ọwụ naghị m nsị m buru ya n'ime afọ ga-esi were ụtarị pịagbuo ya. Mana anyị chọrọ ime ka ị mara na mgbede a na akwụkwọ nsọ si anyị were rọd. Akwụkwọ nsọ mụ na gị na-agụsị anyị were gịnị rọd. Ọ sị anyị were rọd. Ọ bụ ịgụtabeghị ya? Lele. Ọ sị anyị were gịnị rọd. Ama m na aghọta mgba ka anyị gaa n'akwụkwọ nsọ ya bụrụ na akwụkwọ nsọ gị na ebe ahụ mepee ya gaa n'akwụkwọ ilu Proverbs isi 23 amaokwu 13 ruo na amaokwu 14 Proverbs 23 verse 13 to 14 ọ bụ ebe anyị ga-agụ na mgbede a ka ị wee nwee ike ghọta okwu anyị na-ekwu nke ọma ebe ahụ ọ sị gịnị ọ sị egbochila ịdọ aka na ntị na-arụ nwata Right on, my pastor. ama mme na aghọta ọ sị mgbe ị ga-eji mkpanaka tie ya itikpa ya ọ gaghị anwụ eme igbo mụrụ nji ata ilu sị ụkwụ nnekwu ọkụkọ zọrọ nwa ya anaghị azọgbu ya At all. you know nwa gị mehie gbaa ya ụtalị Pịa ya ihe. gbazie ya ụtalị gịnị nke ọma ọ bụ eziokwu na akwụkwọ nsọ ihe o kwuru bụ ayon ọ sị anyị were rọd kụọ ha mana ihe nke a pụtara bụ iji aka ike eme gịnị eso ụmụaka uche ụmụaka mbụ ezi ndị nke a mụrụ na mgbe gboo sef ejiri aka ike so ụfọdụ ndị nke ugbu a dị very stubborn stubbornness ụmụaka nke ugbu a ị na-ekwe ha ma ga-ele gị shikiri ike gbọrọ na ya bụ Proverbs anyị gụrụ ị gaa na amaokwu 14 ya verse 14 ya ọ sị gị onwe gị ga-eji mkpanaka tie nwa gị ahụ wee napụta mkpụrụ obi ya n'ala mmụọ Ịla n'iyi. ihe akwa akwụkwọ nsọ na-ekwu ị makarịa akwụkwọ nsọ jụọnụ m ihe ka akwụkwọ nsọ na-ekwu na ị ga-eji mkpanaka tie ya wee napụta mkpụrụ obi ya n'ime gịnị n'ala mmụọ n'ịla n'iyi N'ịla n'iyi na mmebi. I don't beat Junior stop that Junior ya na-emebi daddy is coming daddy will flog you Junior na-erude na-aga. Junior iwewe junior ya ga na telivishọn please come Gịnị? Junior a na-akpọ Junior o nwekwa ihe etiri ya leave me alone nga gịsị ya kwụsị ibe akwa stop crying Junior is a fine boy iya o Junior is a fine boy iya o ice cream come gịlị iberibe adịkure ya ice cream n'elu amami na wata I stop crying so that daddy will not flog you. Stop crying. Junior is a fine boy. Iya oh. Junior, are you going to eat up? Yes, I will eat. Give it up ya na-ebe. ị ga-enwe ndị ga-azụchicha ihe niile n'aka nwa ahụ o bụ nke anya ka higekwe ya mmiri bara nke ka njọ pietere ya obeshito ya na ọ ga nke ka njọ wụ na nwa Junior a na-agwa gị ugbu a na ọ gafeela afọ 5 aka na-epetekwa a na-apampa ya otu a na-apampa iberibe problem ụtalị ga-asọvụ otu ntabi anya ụfọdụ ndị ị ga-anụ hapụ ya ọ ka nwatakịrị hapụ ya ejila aka ike so ụmụaka ugbu a ejila aka ike abarala ya oke mba ọ gị na-eme ụmụaka ji agba far from you ị ga-akụshi ha ị ga-eme ka ọ dị egwu uche ụdụka stọbọn ụmụaka ugbu arị uche enwere nke mma emeghala otu bara ya mgbe ọ bala mmamịrị na ịhụnanị ya apịabeghị ụtalị ọ bala mmamịrị n'ahụ ya gị na-apampa iti
na-apampa iberibe na-apampa nzuzu foolishness na-apampa ha niile ihe toro nnọọ na-abịa foolishness toro na-abịa ewu etoro sụrụ ewu na-etopụta ịma mgbe a zụrụ anyị nwa ahụnome nwa gara mma gịnị ka a na-aka eji ele aka ịzụ Uchenna Clever this one n'obi meme eji m ekwu ya ekwusi ya ike na nne m ọkịrị zụrụ m my own grandmother nọ n'aka ya too Uchenna Clever hụrụ ụwa ya asị gị agbala onye ọ kụrụ m wetin no good ọ gbara m ụtalị n'elu ụtalị n'elu ụtalị ama mme na aghọta mere rukwa ugbu a ngafe onye tọrọ m na-ekele hụ ya dị ka o nwere ihe nchefuru exactly ama mme na aghọta ya dị m ka o nwere ihe gịnị nchefuru ọkwa na aghọta mere ana m ahụta ya dị ka arụ iguzogide onye tọm na-akparị ya eziokwu ịgwa dị okwu sef na ihe even itinye mkparị na iwe otu isi na gị ga na feel conscience ga ekili gị ga na-asị ya gwakwara m okwu ahụ ekwara m onye okwu na-arị mma ị achọ ụzọ ị ga-esi rịọ ya mgbaghara ụmụaka ugbu a uche ahụ emekwa anya ka hụrụ gị ha bịa ha edudufe dum fekufe eji m ekwu ya ọtụtụ ugboro n'ịhụrụ mgbe ahụ nne m ọkịrị ji akpa ewu anyị ga mgbe ahụ ịma ihe a na-akpọ forage ihe ewu na-ata ụrị ihe ndị ebe anyị ji akpọ ya ụrị ahịhịa ndị ewu na-ata ọkpọtọ ya onwe ka esi gaa ime ọrụ gbute ya nnọọ dosara ewu tachaa ya ịhụrụ mkpịsị ya ahụ ọ na-ahụ m ka ọ na-ala ọ na-ala alọ ka ọgbọnọ ọ na-ejezu m arụ ka o jezuru obodo ọ na-ejezu m arụ ka o jezuru obodo my grandmother welie ya otu a gbaa m ya ube ụtalị 5 ọ mere ihe nwa na-agbagode gị ụtalị nebọs na-enye ya thumbs up maka mgbe ahụ enweghị ihe dị ka ofu onye ịzụ nwa onye atinye ọnụ onye etinye ọnụ abawa anya niile abawa onye ahụ mara na ihe nwata ahụ mara na ihe o mere ihe ọjọọ mana nke ugbo onye tinye hapụ nụ ya nọ unu ji aka ike na-eso ụmụaka nta hapụnụ ya ị ga-akụshi ya ị ga-eme ihe ị ga-akụshi ị ga-eme ibutezi ụtalị nwa ihe ọ ga-akpọzi ya mere anyị ji ahụ nzuzu na soshal midia mere anyị ji ahụ iberibe n'ebe ọtụtụ ụmụaka nke ugbu a dị na social media abakwa ebe ka aha abagbo gịnị a lot of nonsense ka a na-epost ka ụmụaka 18 years epost n'ihi enweghị ezi gịnị ọzụzụ onye nne wepụta aka zụọ nwa gị eji ole nne gị kọkọrọrọm nwata richa nri ya aghara gị efere gị bulie ịsa ya ahụ sachaa akwa mmiri ebe ọbụla masịrị ya atụruo onwe ya mgbe ahụ a na-enye anyị ma mụda ga-enyere gị ọtụmetum na ịsụrụ otu akwa ọ ga-asị gị hụrụ akwa ịsụ omedeti ọ ga-akara gị mma na ịbatahụ ya mere akwa ahụ dị deti Uchenna na ana m abara nche na pọmpụ ebe a na-agba mmiri nọrọ ebe ahụ saa ya nọrọ na-anwụ akpa ahụ akọ ma return ha ịhụ na the level of discipline thank you so much you know mana ụwa nke ugbu a ị ga-asacha ji na mmiri ji na-ele ebe apịtị nọ tụruo onwe ya ebe ahụ tụruo onwe ya ebe ahụ tụrukwa onwe ya ebe ahụ pụta kịsị ji na anyị play gị sọpụkwa ya sikwa n'isi n'afa ụmụaka ga-eyi akwa ugboro 3 ugboro 4 n'otu ụbọchị ị na-ekwukwanụ nga ọ kpọrọla med nọgide onwe ya med nwee mee nta ma ime nwatakịrị ga-anwụrụ gị n'ihi na gị na ya bụ ọnụ enwewozi nke gị nwa na-eme ife isiela nels fisie ka anya enwewozi med mee nta med ma ime ọ dị egwu ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ụzọ dị mma nne na nna kwesịrị ịgbaso n'ịzụlite gịnị ụmụaka ha egbochikwala ụtalị dị mkpa ụtalị ya nwawugodo isi ihe niile anyị na-ekwu you can't train up a child very very important ọ dị very crucial n'ịzụ nwa amị na-aghọta ọ dị mkpa mgbe ahụ nna anyị bata otu a ga-emara na odogwu abatago onye ọbụla eme adjust kedu ihe mere ị ga-eji eme adjust maka nna anyị aha ya wee ụtalị ọ na-hide ya from all angles ọ chọọkwana ya ọhụụ ya ewere belọt ya mpịakasị ma ya ewere akpụkpọ ụkwụ ya mpịari gị kwetagode na nna batara mgbe ahụ ihe anyị ji mara nna anyị bụ onye ike
ọ bata obodo ezinụlọ edere jinjin ọ bata gị mara na ụmụaka na-asa ahụ in 30 seconds ebe niile adị ịsa ọcha. na ahụ in 30 seconds naanị maka na nna gị na-abata asị daadị abịala o ọkwa ịsaba ahụ ije wuo ya otu ihu bifo naanị na daadị ị nụrụ ụda moto ya Dị ma egwu. ụda ụkwụ ya Hey. na anyị nụrụ na ekele na-abata na streeti ọsọ ga-eme ọ dị ego ike gwara mana ụwa nke ugbu a daadị na-abata jini anọrọ n'akụkụ na-ebe akwa maka na daadị abịa bịa kelee ya kuru ya ekuru ọ dị egwu ụnụ sị ọ ga-adị mma asị ebe ngwa gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma ọzọ dị ka ibe ya mgbe nwa gị mere ihe ọjọọ ị na-ata ya ahụhụ ahụ ị na-aghọta ị na-enye ya ntaramahụhụ ruru ya n'ihi ihe ọjọọ ahụ o mere ebukwala ya ọnụ anwakwala nwa chụpụ ya n'ezi ị na-aghọta ihe ọbụla o mere taa ya nwa n'ime ụlọ mee ya hapụkwala nwa chụpụ ya ka ị ga-apụ gị tinye n'aka ọnwụnwa karịrị nke ọnwụnwa ịhụnanya gị ga tinye n'aka ndị ya gbaba n'ụlọ onye ọzọ o nwere ike ya nọ ebe a ihe ọzọ eme ya Ihe ọzọ eme ma ya. ya gbapụ n'ụzọ ma ọ gbafuo gị tinye onwe gị na problem you use wisdom apply wisdom o wee bụrụ ya ịma asị onye nne kọọ nwa ya ihe o jiri aka nri kọọ nwa ya ihe ya werekwa aka ekpe mee gịnị kpọghachie ya Kpọghachie. ya ị bụrụ onye nne ma ọ bụ onye nna na-azụ nwa gị ịgbachaa ya ụtalị ị gaghị agwa ya ihe mere iji gbaa ya ụtalị ibidobeghị ama mbe na-aghọta ịgbacha nwa gị ụtalị ndụmọdụ eme gịnị esochie ya azụ iticha nwa gị ihe gị kọwaranụ ya kedu ihe mere iji tie ya ihe ama mbe na-aghọta ngwa bịa ihe mere m ji tie gị ihe bụ ihe anyị mere gịnị i mere emeghakwala ya gịnị ọzọ Ọzọ. imeghakwa ya ọzọ aga m eti gị nke karịrị nke a ya o buru ya n'uche nwa gị ahụ eburu ya gịnị n'uche ọ na-eme ihe akọluche ya nọ na ya mme ihe a megharịa ọsọ ọ ga-apịa m ihe gị ya akwawuru ọwa o nwere ndị na-eji hetered eti nwa ha ihe ọ dị mma o nwere ndị na-eji mkpọrọmasị eti nwa ha gịnị ihe itiwa nwa gị ihe ya dị nnọọ ka ọwụ nwa gị mere iji mụọ 70 eziokwu ya dịcha nnọọ ka ọwụ nwa gị mere iji tọọ ntị ime 7 isii 13 mere iji ịma otu penti garị ọ na-ezuoro ụnọ frustration gị ji ya so nwa gị bikwasị ya nwa ahụ n'isi gị bụkwasị nwa gị mere ka ahịa na-anaghị agara gị ọ ya mere anụnụ ọnwụ ụdịrị ite ihe ahụ ka anyị na-ekwu o nwere ihe a na-akpọ correct with love you correct with love gị pịa nwa gị ụtalị dịka onye mụrụ ya ọ gụchala onye kpọ nwa onye ọzọ bụ onye ga-apịa ya ihe n'ụdịrị ka m pịagbuo ya pịagbuo ka ọ nwụọ maka na gị nwa bụ onye nne ma na ịpịa ya ihe o wutere ya ebe a gị mee gịnị gị haa ya uche ahụ tụkwala m nna aka ụmụ ya ihe ka ọ ga-asị na ọwụ ya mụrụ nwa ịhụnanya lee ụmụaka na-egwu egwuregwu ọ batalanụ si ele jụọ nke nwaanyị kedu ebe nwanne gị nwoke nke nwaanyị asị nwanne ya nwoke gara igwu egwu o chewele nke ahụ abata ya o were karama pịawa ya pịa nwa ahụ n'isi nwa ahụ ịgbapụzi na ndị mmadụ ijide nwa onye ahụ butere esemokwu nwa ahụ na nna ya ruo ma ugbu a otu ihe gị nwa bụ onye nne ma ọ bụ onye nna kwesịrị ibu n'obi bụ na ịnwa anwa anye nwa gị mkparụ n'ụwa a ọ gaghị echefu ya n'ụwa a mekwara ị ga-eji eme gịnị akpachapụkwa anya ma ị na-agbakwala ya ụtalị maka na ị nọrọ ebe ị na-agba ya ụtalị gbapịa ya anya o mechaa n'ụwa a topụta asị na nna ya gbapịara ya anya she or he will not forgive you at all ama m ị na-aghọta ọ bụghị gbachaa ya ụtalị gị kpapụ ya ezi ga-enye ya nri ị gaghị apụta ha n'ụlọ ọzọ thank you so much nyere ya ohere ozugbo ị na-akpapụ ya ezi ka ekwensu dị otu agbasapụ aka nara ya gị ya si nwa m bata come to me I will welcome you o yie nne ya na nna ya kụrụ ihe I will give you rest ya enyezie nwa gị rest ọ bụrụ ebe a na-aṅụ anwụrụ ebe a na-esi igbo ebe a na-aṅụ kolarado na ụmụnne ya ya ofepụ ikekwawa ebe anya nwa gị ahụ gara ndị ahụ aka mụọ ya si ya ọmale flog you ya si chai ofepụla ọ ya fọrọ Egodu kamụ were ka mụọ ọṅụzie ya chọọchị agbasa the last one ọ ga-abata ha na ya ada ahụ gị na ya ma ọ bụzi ka gị na ya ma n'aka finish mere ị ga-eji were agụgụ isi mee gịnị na-azụ nwa gị ama m na-agwata ọ wụ eziokwu na mgbe a zụrụ anyị mgbe ahụ a na-agbacha anyị ose n'anya this one no be meme a na-agba anyị ose gịnị n'anya ọtụtụ ndị na-egekwa m ntị na mgbede a mana otu a ka ọ dị ozugbo a na-agba anyị ose n'anya mgbe ahụ na gịnị ka a na-akọ ihe a kenu ga-eriri uche a zụchara anyị n'ogo nke na iruo ihe dị ka kedu ihe a na-akpọ ya olee ihe a na-akpọ ihe ndị be anyị ji akpọ ya iruro ka ọ gịnị ihe a na-apịa na-akpụ n'ala
you know onwe ka isi gawa na ihe a na-ata ata mebi ịhụrụ ya ka ọ na-agafe iriro soja ant mebi iwu nwata ka ịhụ ya bewe akwa nna m ga-ekuru gị tụnye gị ebe ahụ ka ewepụta fear in you. Agwara m gị eziokwu nke a mere m n'anya korokoro ga-akpofu ihe Uchenna ahụ soja ant bewe akwa nna m sọ gịnị na-eme gị m sọ soja ant ya sọtara gị sị mba asị ngwa bịa ya ekuru m tụnye ebe ahụ iwe oyi kedu ihe nke a na-egosi iwepụ gị mmụọ ụjọ na gịnị n'ime ihe ọbụla ị hụrụ gị withstand ya ama m na-aghọta mana nke ugbu ọkụkọ na-achụ nwata ọ ga-ebekata akwa ya 2 days ịkpa ya aka I'm having phobia ibe m iberibe karịa iberibe asụwara ya ngere my child ji enwe phobia o ji enwe phobia mana ọ na-enwe phobia mgbe ọ na-atụrụ ihe n'ofe ọ na-enwe phobia mgbe ọ na-atọ ọkpụkpụ anụ ọ naghị enwe phobia mana ihe niile ụcha phobia nye ya ọhụ ngwere ya agbalaga ọhụ ọkụkọ ya agbalaga ọhụ ewu ya na ọsọ ihe niile ọhụ mmadụ sef ụjọ abịa ya ụfọdụ enwe ike ile mmadụ anya eyeball to eyeball gwa ya gịnị okpu ya bụrụ ọnọdụ isiri ezie nwa gị ọ dị egwu eru na ya ada anyị enwe nwatakịrị ibe gị ya age mate mgbe gị na ya lụrụ ya egbuo gị ilu gị bịara akwa lọta dadi m ahụ gị nke ihe na-ebe ya sị gị isi ya na gị na onye dị otu a gị bịara akwa nwatakịrị ibe ya age mate ngwa come on go back ị ga-aga revenge ọgụ ahụ ị ga-agarịrị ị ga-agbachi ike jee nweta mmeri you must be strong. Nne na nna anyị zụrụ anyị mgbe ahụ ka anyị bụrụ warriors So anywhere you can defend yourself. Ha zụrụ anyị mgbe ahụ ka anyị bụrụ ị na-aga no fear. Ewepụrụ anyị ụjọ n'ahụ. Mere mgbe ahụ kedụkwanụ ka anyị ha naanị m ga-esokwa gaa ọhịa nkọ. Buokwa nkụ buo ya nini biga ya n'isi mbulọta. Amami na wọta. Gị hụ mmadụ akụrụ chim. Wụọ dị mkpa. O wee bụrụ ya. Kudos. Nne na nna anyị mgbe ahụ ka ọ dịkwa ụfọdụ ndị nne na nna ugbu a na-agbalịkwa mana o nwere ndị ọkacha ndị nke nwa rara ahụ na mmụta ndị nke jisiri ike mụta ofu nwa ma ọ bụ nwa rara ahụ ịnwa anwa akpa nwa ha aka afọ tawade nwa ha obi eme ha pịam ha ebewe ọ dị egwu ụzọ ọzọ dị mma gị nwa bụ onye nne ma ọ bụ onye nna kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka gị gekwa ntị akwadokwala nwa gị mgbe di gị na-abara ya mba nke a bụ maka gị nwa bụ onye nne nyekwanụ gị nwa bụ onye nna akwadokwala nwa gị mgbe nne ya na-abara ya gịnị mba chima ihe na-ebute esemokwu na ụlọ nwa mere ihe ọjọọ ihe a ga-eti m ọpụ bara ya mba ọ hapụ ime ya ọzọ kama nne ya bawarịa nna ya akpọkete nwa m hapụkwanụ nwa nna m kwa nna ya bawarịa nne ya kpọrọ ya mba nna ya wụzi onye ọjọọ nne ya wụrụ onye ọma ọ nne ya wụ onye ọma nna ya wụrụzi onye ọjọọ is a teamwork onye a welite onye nna m pịawa gị mma m na-evene na-arịkpu makwa na ọ saghị efere mgbe ọ na-anya na-aranyere ya ka a na-agbagote gị ụtalị n'elu ụtalị apịapụ gị nke ya sị ịmakwa na mana ihe ọtụtụ ụmụ nwaanyị na-eme bụ nwere ala ka di ha si kọwa ụmụ ha ihe ga-egbachie onye ọma si iwe anyị Junior don't blame him ọ ṅụcha mmanya niile ọ na-aṅụ ya bata ya na-akụgbugharị ụmụaka echi nwoke awụzi onye ọjọọ gị tọnụọ ụmụ gị tọnụọ ha against their father ha tolite ha sị my mother was there for me mana ọ na-abụ na achụọ ha n'ụgwọ akwụkwọ gị nwa bụ onye nne na-aga na-ebe gị onye nna ego nke nna ahụ weta mgbe ụfọdụkwana ụfọdụ ndị nna na-eme mistake. Let me tell you something anwakwala anwa nọrọ na ịnọ na family n'ihi na ị na-arụ ọrụ nwunye gị atọ na ụmụ gị against you ị gaghị aghọta ụfọdụ mgbe nke nna ahụ ndị ụtọ dị busy ma ọ na-enwe chance ya bụ ihe ọ na-enye nke nwaanyị nne ya na-enye ya ego ụmụ ya ga-amakwara na ọya nwaanyị ga-ene ha nke onye nne werezi ego ahụ wegara ụmụ ya echie na nke onye nne wepụtara ọya nwa ọwa ego ya ị ga-ahụ nwaanyị nke mechara graduate ya na university it was my mom that it was my mom all thanks to my mom gịnị ka your mom na-arụ all thanks to my mom she was the only one there for me onye ọbụla kpara aka nọ na I love my mom love your father
uche nwere ihe a bịara sere otu ezinụlọ okwu di na nwaanyị ịhụnanị ya mgbe na akụkọ ahụ akọrọ ya n'ime moto esi m Enugu na-alọta so the man abịa na-ekwu mgbe ọbụla ụmụ ya ahụ na-agbaga na ọmụma ha na-emere ha nta emere ya na-awọ ndakwanụ maka ya nwa na-adị bizi ọrụ ọ na-ara na-enyecha ya efe bọta eme ha na ose ndị a na akaụntụ mmanya ego mmanya ejizie visitin na ihe ndị ọzọ ndị ke na ha lọta ya enye ha ego ha ga-eji ala ha efiduzo na ọmụma ha na-eweta ihe niile emezie n'ụlọ ị ga-anọ izi nọ my mom that has been taking care ikwu ha gba ya kirikiri michi ya o mekizie ya as a decision na mgbe ọbụla na-ezi you have to tell me now bịa direct to me no more passing through your mother straight onye nna ọbụla makwa n'ihe nwaada nwoke ọcha Clara kwesịrị ya na-enye ụmụ ya ego ya sịle n'ihe mụ na dadi ụnụ anyị tikọtara aka wepụta lekwa ego ole nna ụnụ lekwe owo gị bịa personalize ya ka ọ naanị gị wetara ya bụ ego na-elu ụmụ gị na-atọ ọnụ ha against their father. uche ya mecha nwa ha lọta nke ọzọ alọta ewu ka lọta skuul ya abịawazie mmanya ejighị ego maka ahịa mpa ya mepere mmanya o rikpọọla dị mụ so ya sizi oke akwa isi ọmma gị na go to your mom enweghị ya agbarịa hụ na ihe ahụ mpa ya gwara ya wee eziokwu ya bịaziere ọ nna ya na ya biko n'oche na ọya mmanya na-eme ihe niile ahụ mana ọma anọ ya na-enye ya ego ọ dị ego nna nwata pịa ya ihe gị bụ onye nna agba na-azụ gaba ịga ya nri hapụ nna gị ịma ọṅụcha ihe ọ na-aṅụ bata ya na-emegheri gị na-akọju nwata isi nyekwanụ gị nwa bụ onye nna onwe ka nne ya si kụọ ya ihe kwa gị gbachie jee were ego nye ya si ya jee zụrụ ihe na-ezirie if unu efelụọla as parents ama m na nghọta maka na nne na nna kwesịrị ịdị na-arụkọ ọrụ ọnụ onye nke nne kwụọ nwa ihe gị nwa bụ onye nke nna ọ bụrụgodị arị na nne ya ji iwe kwụọ ya ihe asọpọtụkwala nwa gị ahụ n'ihu nne ya gbasi ụkwụ n'ala ike jikọta na aka ọnụ bara nwatakịrị ahụ gịnị mba ka ya maragodi na nne ya anaghị asọpọtụ ya nna ya anaghị eme gịnị anaghị asọpọtụ ya n'ihe ọjọọ mere ọwụ gị nọrọ ebe ahụ difendịwa akụgbukwarala m hapụrụ m ya gị mụrụ ya this that gaa n'ihu nyekwu aka nwaada nwoke ọcha Clara ọzọ dịka ibe ya wụ na ihe niile a na-ekwukwa ihe niile zerokwara na gịnị ịmara Chineke site n'oge zụlite nwa gị n'ụzọ Chineke maka akwụkwọ nsọ kwuru ya ekwu sị train up a child in a way he should grow when he is old ọ gaghị esi n'ụzọ ahụ pụọ mana onye uche na-jiri nye instant o ji maa atụ mgbe anyị bidogo ịbịa ihe kwụ ụgụ ọ bịa pụọ ọnụ ị na-aghọta ịchụ ụgụ ahụ mịara gị ike ka ị ga-abịa ihe ebe osisi iri ya ihe ya na-eto ya na-eso onye ahụ na-agbago n'elu ma wee elu ji ma wee elu osisi ma wee elu something bifo ị nọ ya bịa na ọbịa kwụsa n'elu ebe ahụ ị ghọtara nga ọ kwụsa n'elu ebe ahụ tutu ị na-ama ya bịa miwe ike ọ bụrụ nne ogo ya bịa hụ ya bịa miwere gị ike ahụ metakwa na ya bịa werekwa ihe dega ya ya onwe ike ya n'osiri ma ihe m ji ekwu ihe awụ inyere ụgwọ ahụ aka ya akwawuru folu ụzọ kwesịrị folu nwee ike bara gị uru meta mkpụrụ mụtara gị ike ị ga-eji akụkwa ndị ọzọ mana ịbịa ha bịa anya ịbịa ha bịa gbazie ya olu zi ya ụzọ Chineke uche a lot of parents have failed. agwara m gị eziokwu ịma a na-ekwu chewe nwa ihu n'ebe Chineke dị n'oge ụfọdụ ndị anaghị aghọta ịgawa chọọchị ọ ga-ekwe eso gị ụfọdụ ndị anaghị aghọta o nwere ihe lee ka m gwa gị o nwere ụdịrị mmụọ ị ga-akụnye nwata n'ime ịkpa agwa ọjọọ gara ya ahụ achọgodi gị nwa bụ onye nne maọbụ onye nna ahụghị nwa ahụ ịgbagha ụzọ gara ya ahụ maka na ịgba ya ọ ga-asị gị I'm not raised this way this way ka eji zụọ m mmụọ ahụ ị kụnyere ya n'ime ga-anọ ebe ahụ mere o ji dị mkpa na nwata na-etolite gị lite n'oge chewe ya ihu ebe Chineke dị ị hụrụ Sunday school ahụ nwata na-aga mgbe ọ dị na nwata ọ lahụ in vain ị hụrụ n'ụtụtụ mgbe ahụ chibo ha na mmiri achụpụla anyị ngwa mee ihe ole na-eme gawa Sunday school don't miss Sunday school anyị gakwanụ mgbe anyị na-eme ọfụma na ya ihe ọbụla anyị gị na-participate aga anya ọbụla na gị hụ eme onye na chọọchị ma ngwa gị meta ọfụma ọ na-enye obi aṅụrị mgbe ahụkwa na-echikwa nweta ndị na-abịa ha soke mkpọrọ nwa gị akwụkwọ ihe maka akpọrọ ya school fees ụgwọ akwụkwọ ya ma o emere ya ihe dị otu ndị na-achịkwa mgbe ahụ nweta lọk mana emewe ihe ụmụ ya gị na-apụla ha azụ mba agakwala gị nwa agawa chọọchị agawa ya nọ n'ụlọ agba bọọlụ anyị nwawu ndị nne na nna anyị dị ka kiatika ndị nlekọta ịghọtala
Chineke nna wee ya nwe onye nlekọta ọ ya landlord ya nwa nwe ihe niile ma iche nwa ahụ n'ihu Chineke si nna biko lekwa ihe ị nyere m n'aka nwa ị nyere m n'aka ọgụ nwa nwe ihe niile enwe otu izụọ nwa ahụ nwa ahapụ irudere enweghị ya tọọ so ekwesịrị onye nwa ya na ha etolite ọrụgodi ka esi ekpe ekpere tete n'ụtụtụ ka egwu kụziere ụmụ gị otu esi eme morning devotion ekpe ekpere jikọ aka n'ọnụ kpe so ebe ọbụla nwa ahụ gara ya bụrụ example si nne na nna m na-akụzikwere m ihe dị otu a ịma ihe eji ekwukwa n'ihe gị na nwa gị ha ga-anọgide forever gị na ya agaghị anọgide mana ihe ekenyere n'ime ka ọ ga-eji ebi ndụ ya all the days of his or her life nwa ga-emecha mee gịnị ha nna ya ma ọ bụ nne ya ya na nwunye ya ji rapara bụrụzi otu ọnụ ahụ ọ bụ ihe akwụkwọ nsọ gwara anyị ụfọdụ n'ime ha isi ha kpee ekpere ọ bụ in Jesus name in the mighty name of Jesus in the precious blood of Jesus in the mighty name of Jesus in Jesus name Father King of Glory ọ gwụchala ntoro ụfọdụ ndị niile nwanne mepe ọnụ kpee ekpere mgbe ọbụla in Jesus name in the mighty name of Jesus in the precious name of Jesus in Jesus Christ's name we pray dị egwu maka na nwata adịghị rooted n'ihe gbasatara okwu Chineke nwata dị rooted n'ihe gbasatara okwu Chineke ị hụrụ ịganye aka na agwa ọjọọ ọ ga-ara ya ahụ o wee bụrụ ya ọzọ dị ka ibe ya wee bụrụ mara ndị ya na nwa gị na-eme gịnị na-ayị all your right dịka onye nne dịka onye nna ime ụdịrị mmadụ ya na nwa gị na-eme gịnị na-ayị ndị na ha na-aga akọ ịma asị ewu na-anaghị eri ji sowe ewu na-eri ji ya eriwe ji gbam nwa ndị ahụ ya na nwa gị na-ayị kedu ka ha si eji oji kedu ụdịrị agba ha mgbe ahụ anyị na-etolite onwe ka esi nụta n'akụkọ na izuru ohi kpam my mother ga-edisconnect gị from that ọ ga-ebugodo ụzọ gwa gị sị hụrụ nwa a onwe ka m si nụta dị na ntị na ị gakọtara ya nso nwata nwoke ọchakla o ruru otu ụbọchị otu onye nke ọwa ije kpaghekwa agwa akụkọ na-akọ mgbe ahụ na ọ manyere aka n'ime ite ofe nne ya mgbe ahụ ịma rumotu the spread that time na anyị na-akọ ya onye ọmanya aka n'ime ite ofe onye my mother akpọ mgbe asakwa ahụ na m ya nwa anwa ahụ gị close to nwa Uchenna masị ya ma ọ mịa ekpe m erukwa mgbe anyị na-agba bọọlụ nwoke a bụ bọọlụ ma achụ ya n'azụ my mother si ọhịa nkụ esi ahụ lọta hụzie m ka nna m akị ya ka Rudiga ozugbo my mother hụrụ ya kpanyere m anya ma akọtasị anyị o na bọọlụ gị uti ọgwụ mmadụ gwara m akwụsị bọọlụ ahụ m na-agba jesiwa ya ma ọ mịa m sọrị maka mgbe ahụ imejọọ gị ma na onwe gị ma na ime na gịnị ọnwụ na mụ na ya na-anya naanị maka na achọrọ m ya bọọlụ ma mmadụ eburugodola n'uche na gị na nwa a na-arọkọzi ma ihe ọ fọziri bụ gị nwee batazi bịa manye wekwa aka n'ime ite ofe simple as that. Uche, ihe another thing. Mma gị lere gị anya ịkọtara sa ịma ihe o ji lee gị anya ụmụaka ugbo ị na-ele ha na ọ ga-ele gị akụkọ ụwa ị na-ele ha mgbe m na visitor bịa onye ọbịa abịa ya ole gị anyị mana na ị kwesịrị isi na palọ nga ma ọ ga-bute oche ozugbo ma ọ ga-bute oche ịma na ihe o ji lee gị anya ahụ o lere gị ụwa nke ugbo ị na-ele nwa gị na-ele gị ụfọdụ nwa gị ajụwa gị ma ọ mịa nwere ihe dị gị n'anya nke ị na-ele m otu a ọ oge anyị nọ n'ime ya nke awụghị joke mana mgbe elu bụ ala ọsa nne gị lee gị anya ma ọ bụ nna gị lee gị anya gị ma amatala anya ahụ elere gị ịmara na ihe ọ pụtara ma wee a visitor bịa nwa ama jụọ gị sị are you hungry gị mepe ọnụ sị ee I'm hungry ọ bụrụgodị ara na agụrụ na-echi ụnụ ọnụ n'ala gị sị I'm hungry mma gị ga-amara mee ọwụ ụmụaka gị nwara nara visitor ihe tinye n'ọnụ n'ọnọdụ na agụrụ na agụ gị ọwa eziokwu na agụrụ na-echi ụnụ ọnụ n'ala na famili ahụ gị nwe anwa nara visitor ihe tinye n'ọnụ n'ihu nne gị na nna gị iricha ozugbo ị na-ericha ya bewe akwa maka visitor nwa anwa apụọ agbọọ gị ntị ma mmadụ ga-ajụ gị sị itoole orula gị nke otu a jee kụọ ekpe jee kụọ ekpe na-eribe m nri o aneta ikputere ya ọ bụ otu a na-esi agwa anyị ya ọkwa ịhụrụ nwa ị ga-emebọ m ị ga-emebọrịrị ma na ị ga-emebọ m ọ dị egwu mgbe ahụ nne na nna anyị na-etudo ihe a ga-ejide aka gba anyị ụtalị
mgbe ụfọdụ my mother nọrọ ma ị na-ebebe ya akwa ya adịcha nnọọ ka o nwere ihe aka na-eri ya ọkọ. aka na-eri ya ọkọ ya adịcha nnọọ ka o nwere gị na ya ga mgbe ụfọdụ my mother na anyị na mụ na ya na-ajịkpa ahụ mana gị na ya ji wee mara nke wee egwu na mgbe egwu pụrụ na egwu ọ nọ ihe dị ka ikekwe 1 week ibebe akwa my mother mara na something is missing o ji agba m ya mgbe ahụ na eruwela m mba na ịhụrụ mba m na-eru a ga-efo ya ime nke mbụ ya echie gị warning mbụ ga-abịa witi ilu ọ bụghị esi nwata kwafuru mmanụ ka a ga-agba ya ụtalị Uchenna ọ bụghị esi nwata kwafuru mmanụ ka a ga-agba ya ụtalị ọ bụ esi ọ kwafuru mmanụ ogiri ọ kwafuo ogiri mmanụ esi ahụ ka ọ ga-ahụ ma eme ka anụghị m ya ya na-agụọrọ gị ya na-agụọrọ gị ya na-agụọrọ gị ya esi oge erukọ ọ slight 10 ikekwe asị gị ga-azụta ihe 5 naira afọ gị chie na my mother echefuola ya gị were ya taa my mother emecha ntị ka 5 naira nwere ike nọ 2 months ya jụọ gị sị nwere mgbe ndị nyere gị sị gị jee zụta ihe where is the 5 naira gị tahiri iwe ọnụ ịdịkwala giliti bịa lee ụtalị o nwere nke a na-akpọ rambo from head to toe a na-agba gị na-awụgharị gị na ya ga-agbakọta ede ebelebe egbuo my mom na-adị prepared gịnị ka ala akọ o wee bụrụ ya ọnụ ụwa gbanwee na mgbe ụfọdụ onye nne ga-edunye dị nwa ya ozi ebu ụzọ mapụ atụ ego ọ ga-eji eri ya ngarị junior ga mgba gawa iri ebe ahụ gị manya aka zụrụ bisikiti taa ịnọ eziokwu before ya okwe gara gị ozi gị chee na ị na-azụ nwa enwe ndị na-agara nne ha ozi ma ọ na-enye ha anamaga ya okwechiri eziokwu gị chee na ị na-azụ nwa ma ị na-erighị nwa go bribe ma ị na-ewepụtaghị ego ị na-aga ya na-asị ya iri ebe ahụ gị goro bisikiti taa nwa gị agaghị agara gị ozi gị chee na ị na-azụ nwa ị na-ere ezi ewu o gwara gị eziokwu you need to sit up you need to sit up you know mami aga m amanya aka ebe ahụ ziri ihe gị si Junior don't try that ya try tụkwa ya and nothing will happen heaven will not fall and that's on period gaa n'ihu nyekwe aka ka anyị nwee ike kpọpụ akara ekwentị nwaanyị ọma ọzọ dị ka ibe ya hụrụ nwaanyị nọ n'ime ya na-azụla nwa gị ụwa awụ ihu mma abụọ zụọ ya na nga ọ ga-awụ na ọ mara na ọ matụ mma taa ya jọtụkwa njọ a sụchara ya n'ọnụ bịrịbịrị ọwụmụ ihe niile ọ chọrọ mgbe ọbụla gị nye ya sometimes gị gwakwa ya na ọ dịghị ya ọkọta na ọ dịghị ị na-aghọta and ọ dịghị ahụ with seriousness igbe ya ọdịghị ya agba ọnwa nwe ya pịagide ya ihe so that ebe ọwụla ọ gara ọ ga-survive ọ dị mma ọ dịghị mma ọ ga-survive because ihe eji agwa gị ya you cannot stay without your child forever ọ ga-aga mahadum ọ ga-aga nta ọ ga-travel ọ ga-aga different things ị ga-asụ ya agagharị n'ọdụ mgbe ụfọdụ ego ahụ nọrọ si ya na ọnọhụ jichigodi ya si ya na ọnọhụ meegodi ka nwa gị maratụ n'ụwa na-afụ ụfụ na-atọ ụtọ maka iji iche na ọ na-atọ ụtọ ebe ọbụla ọ gara ya na anaghị atọ ụtọ ihe mere ji ọda were ahụhụ ntara my children agaghị ata ya ahụhụ ntara my children agaghị ata ya you know my children will not suffer they will not suffer you know ọkacha ndị nke nwaanyị kụziere ha ọfụma ọwụ nke ha meghala gaa na be di enwe otu ihe si rata ahụ ha etighị isi ya outside ha atighị isi na ihe ọzọ gị support move emotion si ya lọtawa she come back ndị ka na di achọ di mere obere nwatakịrị nọ na secondary school nwechara directly na ọ na-achịgara abịakwa m ịta ahụhụ n'ụwa aka ọ gbajiri ya mpam na mama nọrọ n'ebe ahụ gwanụ m ka onye na-amaghị akwa asa ụwa rawa ya ahụ n'ụwa maka na ụwa mma anaghị agazizirịrị ụwa bụ zigizag ọ matụ mma ome gịnị ọjọtụ njọ ụwa nwere ike ịhọmbụlụ gị atinita ụwa họmbụlụ ọ dị nwa gị ahụ n'ụwa kedu ka ọ ga-esi eke okpo ajụjụ ka m na-ajụ gị gị maji shuga kpunye ya n'ọnụ hit anaghị aba ya lee ka ọha akpa ibu ọ gbata ọsọ ịba ya na-enwe ka ngwere mana gaa na village ụmụazị ibe ya na-ama ntụ bicycle otu a buru nne ha gaa buru ngwaahịa nne ha buga ahịa bulata gbasi ike mmiri gịnị gaa buru nkụ nne ha busara n'ime obi zụọ nwa gị ka nwa gị dị nnọọ kpam agụ nwata amara na nwa awụ gịnị nwata ọ dị oke mkpa na-aghọta nne na nna anyị gbalịrị anyị na-ekele ha Clara na-ekele nke ya Aneta na-ekele nke ya mụnwa na-ekele nke m maka na ọ bụrụ na ha gbalịchaghị ị nwere ike ịga ya n'olu anyị ebe a taa
anyị anaghị ekwu na anyị dị perfect Mba, no nobody is mana o nwere ọrụ ha rụrụ pụrụ iche na ndụ anyị o wee bụrụ ya ịzụlite nwa gị n'ụzọ dị mma ọ ga-enye gị aka o wee bụrụ ya ka ọ dị ya bụrụ na ị chọrọ ịkpọbata nyeke na ọsịsa na ajụjụ a anyị ji n'aka na mgbede ya bụ ajụjụ wee bụrụ kedu ụzọ gị nwa na onwe gị na-ege ntị ichere kacha mma na nne na nna kwesịrị ịgbaso n'ịzụlite ụmụaka ha ị nwere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 biko nke ọbụla ị ga-eme anyị ga-agbapụ ya ọsọ were naanị ọkpụkpọ oku maka na oge abụ ezi nwanne anyị gị gbalịa gbuo ya nkenke mgbede ọma ndewo ya ewutere gị nọ ọ n'ebe ahụ Uche nwa grandma. brọda Oyo ya gaziere gị nọ Clara nwoke ọcha. ndewo Anita dị Lohuele. Ọlọla present. Ya welcome o. Daalụ. Ọ brọda Oyo nwafọ Obowu. I'm calling from Mechanic Village, Ọchị. Uche m ajụ ajụjụ sị parents a na-ekwu okwu ha ọwụdị dịka e nwere ugbu a ana m eweliri my mother aka elu ya na-ewute m na nne na nna m anọ ha today kewaa sị na ha nọ ndụ today I believe na ha gala ekpere Chineke aka because oge m mepere anya ya hụta na poverty adịghị mma adọdị ha mma lezi anya otu m si wee hụta ya I vow that it cannot continue like that. And by God's grace, I have to bow down. The first thing to give, as small as I am, to give my life to Christ, to make sure that nobody deceives me. And my parents tried all their possible best to support me. And since that time, you need to enter my compound today. And here I call on my parents. And my parents doesn't save me. But Google, Junior, we're getting a bookie. Why, Lord, we hear about Junior account first? Trust I'll get in a bookie. Oh, the ego. How we put on your country before the actual or giving a bookie? Oh, the parents, Umakala, for Yaruka, Aquaria, tries Aquaria, Belado. What tradition has Umaka get take care of your parents tomorrow? But I really did thank God that is my own, by God's grace, Umaka, I can't them Ndewo, Chocolata. So, today, I still remember your one for Ndewo. Ya gaziere gị biko anyị nwere ike gbalịa gaa na Facebook page anyị ị gaa na Facebook dee Eco FM jiri capital letter dee ya gị kliki ebe ahụ nwee ike na-ekiri anyị live ebe ahụ ị nwere ike izibata ozi gị ebe ahụ ka anyị nwee ike were ya na mgbede a ọ na ebe ahụ Pastor Uchenna Clever. Ndewo. Prophetess again. Asị nkuzi semina ka nyere anyị taa. Nyere anyị today Chineke gozie nnọ. Ndewo. Otu oge wutega m ewu. Ndị pụgara na ugbo ọtụtụ n'ime nwoke ga-ahụ na Eko redio. Di na nwaanyị kubu nkwalụ ndị daji na mọmi. Ihe ndị kụziri ụbọchị taa. Ọ oge mgbe anyị na-akpọ mpa na mma. Ọ oge mgbe nwatakịrị amụọ gị gị mara ihe ọrụ gị dị nne gị na nna gị nọ na nsọpụrụ. Nwa kemgbe dị daji na mọmi. Ele nwatakịrị a na-arapụ ya na-apa mpa ya anyhow. Ị ga-akacha nte ya erururu ụmụaka chiri na akpabata na ti ọrịbịga ihe ọbụla ha mara na amara mgbe otu mgbe ọ bụkwara ụmụ ha mụrụ amụ inyere ha aka ha nye ha anya ọrụ ha ndị eji azụ ụmụaka so Chineke nna na ndị ihe niile buzuo ya ebe ezinụlọ ọbụla n'ụbọchị taa ka ọ nyerekwa anyị na-ahụ na ọdaka na-aga n'ihu n'aha Jizọs. Amen. Ya gaziere gị Maazị Onyechefula mgbede ọma. Mgbede ọma Uche Clever nọ. Ndewo. Mgbede ọma Clara. mgbede ọma nwoke ọma. Dịka mgbede ọma. Daalụ. You are highly welcome.
Bika bread. Ịma ike ụlọ ekwutechala ya ana ihe omezi niile unu kwugeta ozi ihe unu kwuge unu ga na-ekwu ya kwa mgbe maka ọ bara uru n'ezinụlọ ọbụla. Ịma oyibo ndị bekee emebisiala Afrịka ha emebisiala ojirimara Afrịka na ihe ọbụla maka esi azụ ụmụaka nakwa ihe ọbụla. Onye ọbụla anyị chọrọ iso usoro ndị ọcha anyị chọrọ ire American and even the Americans chọrọ ire more British than even the Britons. So all ya the major problem. Ị ga-ahụ obere nwa ya na-eme sagin orubere enwe ngọ ha ya na-eme sagin eji ejije na-aba uru. Wele ndị obodo ndị ọcha anyị na-eje ụdị ndụ ha na-ebi eme na obodo ha agaghị asị agịga ebe ka ha ga-ahụ obere nwa ya efere egbe ya agbaile gaa na skuulu gbagbuchie ndị mmadụ mere ihe ọ tọrọ ya gị kụọ obere nwa gị ya ga-akpọla gị polisi ebe a. So a ga na-ekwu mara ihe otu a ga-esi mee obodo anyị adị mma ya alaghachi n'ụlọ anyị ndewo na ya gaziere gị nọ amasị Uche Street ngwa gaa n'ihu na Facebook anyị nwada nwoke ọchaklara n'ozi nke si n'aka Lucy Okoroafọ ọ si ihe aghasaala ka ọ dị ugbu a n'ala anyị na ụfọdụ ndị nne na nna nke ugbu a ha amadokwa aka nri ha ha mụkwa aka ịkpa ha ka ọfọdụ bịa gbazi ụmụ ha olu si a na-azụ ha ị na-aghọta na ịbịakwanụ m na ọbịa hụ nga nwa ahụ kpaga agwa ọjọọ isi ka ị gbazie ya olu ị ga-anụ abeg mind your business o go buy your own train and the way you want train na wetin dey talk ọ ihe ha na-ekwu ihe ụfọdụ n'ime ha na-ekwu ahụ na-agbawa obi hụrụ duke ya mgbe ị ga-ahụ nwatakịrị kwesịrị correct gị bịa correct ya ma ya abawa ị na-aghọta na ọgwụ ọjọọ ahụ nwa ahụ na-akpakwanụ ịmara na ụmụaka onye ndị ka bịa bịaketewe ya nso ya bịa magha ndị ka ahụ ya na-ebutekwa nsogbu na obodo anyị ị na-aghọta ya eme ọtụtụ ndị na-ele ibe ha na-amaghachi ha mana ọ bụrụ na ị hụrụ onye nke kọrekt ya onye nke agbazie olu ya egere ya ndụmọdụ ahụ i nyere ya na ihe a ga-eji ike na-emebi n'obodo anyị ị na-aghọta na onye eji ewutekwana ya na ọtụtụ ndị nne na nna na-akpọ ude agwa na ha na-ege redio ha n'ihe omume ọma ndị a na-eme na redio na anaghị ege ya ndị nne na nna ụfọdụ ndị ahụ na ha na-ege ya ndewo ka ọ dị ahụ na m ozi gị sọpụrụ Chukwu ọdemena m ọ sị my people na ọ lọvụrụ anyị nwa lọvụkwara gị ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere jekwado nke ọma maka akụkọ ụwa bụ nke ga-abịara gị kpọmkwem mgbe ọ kụrụ elekere 6 nke mgbede a. Nwada nwoke ọchaklara how are you feeling? ime nọtụkwa gị ise ka ịkparatụ m ọwụhụ ka mkpara gị ama na o nwere ọsụkọsụ na-asụ gị n'obi kemgbe ọsụkọsụ ahụ ga-asụkata gị otu asụpụta gị kpam mana onwe ihe ị ga-eme and that's on period ọ nọrọ otu a m na-ele m ọsụkọsụ ahụ inwe anwa nye m daklot a meshi n'elu otale ya fụpụ enwe anwa tofuo akpa 64,000 naira mụ na gị enwe problem ama fụpụ ya la edi tụfuo ya akpa nke ahụ ka ị ga-asụpụ Uche chọọ onye ahụ idere menu chọọ ya were ya nye akwa nna ahụta ka project ka ị ga-atụfu tara ya anụ ya ị ga-ahụ na o nwere ihe dị iche na mmiri oyi na mmiri ọkụ and that's on period. Ọ dị ego ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọkwa ebe ahụ emekwala ngejara ya bụrụ ma anyị lọghachie anyị agbapụkwa ya ọsọ wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị kpọmkwem mgbe ọ kụrụ elekere 6 nke mgbede a agagharịkwala agagharị. Echo FM. Have you heard of Dr. Vigo Biosciences? Oh, yes.
No luxury paint.
Kedu Igbo mụrụ nze ma ọzọ asị ọta mkpebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọlata ya na nnọkọ anyị na gị n'ihe omume anyị bụ ije di na nwunye nketa ya bụ ihe omume a ga-abịakwara gị ụdị oge a n'izu ụka ọzọ o wee bịara ya mana biko gere n'ọkwa dị oke mkpa o nwere onye bọsị imo draiva onye ọkwa ụgbọala bọsị imo gbabatara ebe a si na o nwere onye chefuru dikoda na ụgbọala ya ọkwa ị na-aghọta na ọ bụ onye ahụ si egbo na-aga Mbise road ọkwa ya na abalị ụbọchị Sọnde chefuo ya wụ dikoda ọkwa ị na-aghọta n'ihi ya bụrụ na ọ gị nwawe onye nwe dikoda ahụ ị na-ege ntị ngwanụ Chineke eme n'ebere gbara bịawa weta proof gị ị ga-ewetararị proof ị ga-convincerịrị anyị beyond reasonable doubt na ọ gị nwa nwe ya anyị atụlee ya ka bịa n'ụlọ mgbasa ozi Eco FM dị na nọmba 4 Ajoko Street off Federal Road dị na Owerri maọbụ gị jiri nwayọ kpọọ akara ekwentị a bụ 0703 869 8266 were ya ọzọ 0703 869 8266 maọbụ gị kpọọ akara ekwentị a bụ 0901 418 1425 were ya ọzọ 0901 418 1425 gbapụ ya ọsọ oge abụghị nwanne mmadụ ka ọ dịkwa ndị ụmụgụma chebiri anyị maka na n'ụbọchị Satọde nke izu ụka anyị nọ n'ime ya o jezuru obodo ga-ada n'obodo ụmụgụma n'ihi ya bụrụ onye ụmụgụma dị redi mee ka ashọ na ịdị n'obodo gị that day maka na ịchọta o jezuru obodo ịchọtala 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ ga-eso ya n'azụ ị ga-enwekwa ohere ịbịa n'ụlọ mgbasa ozi Eco FM ebe a n'ụbọchị Wenezdee ikpeazụ nke ọnwa anyị nọ n'ime ya ga-ekpọrọ ndị okenye obodo ụmụgụma ndị ma omenala ụmụgụma anyị agbụọ na ajụjụ unu enwe ike kọwara ọha na eze ihe ụmụgụma na-asọ na nke ha na-eme gịnị ha na-anabata na mgbede taa ndị ọnụ nụrụ olu ha enweghị ndị ọzọ wụ na-abụghị m nwa na onwe m Uchenna Clever ọnụ ha nakwa tinyere anyị wee na-asị ka mgbede taa bụ orie gaa n'ihu na-amara gị ma ndewo Echinalimo ukukwa nke yo onye ọma Echinalimo ukukwa nke yo onye ọma Ifugo nenu echinalimo n'udeze na suki